Otu jikọrọ ndị ike dị n'obi na kansụl ime obodo Anọcha bụ otu akpọrọ Joint National Association of Persons with Disabilities JONAPWD. Alaka nke Anọcha akwadogo ụfọdụ ndị otu ha site n'ibunye ha oche ndị anaghị ejenwu ije ji aga njem akpọrọ wheelchair nakwa akọrọngwa ndị ọzọ iji wee belata ihe nhịahụ ha na-agabiga. Ya bụ otu jikọrọ ndị ike dị n'obi na Anọcha merubere ya bụ mmemme nye ndị otu ha ndị a nkwado ahụ n'oge ha merubere mmemme icheta ọgbọ afọ 8 eji wee guzobe otu ahụ na kansụl ime obodo Anọcha. Gere ya bụ akụkọ ka o si wee gaa. Bụ otu nke na-afụ maka ndị ike dị n'obi na Naịjirịa ma bụrụkwa nke guzobere na Anọcha n'ọnwa Ọktoba nke 2014. Ya bụ mmemme bụ nke bidoro site n'ịka mas nke ọ bụ chief patron ya bụ JONAPWD nọ n'isi ya, Reverend Fada Cyprian Chiekezie. Fada Chiekezie nyere ha okwu agbamume ma gwa ha na agbanyeghị ọnọdụ ọbụla ha na-enweta onwe ha ka ha tụkwasị Chineke obi. N'ozi ya ka onye isi ya bụ association na Anọcha Comrade Igwe siri na ya bụ mmemme nyere ha ohere iji wee nebanye anya na njem ha kemgbe afọ 8 gara aga ma kwue na ya bụ chapter bụ nke wetegoro ọtụtụ agamnihu. N'ozi ekele ya ka Transition Committee Chairman nke Anọcha Maazị Gerald Ọzọ kpọkwuru ndị otu ahụ ka ha na-arụ ọrụ nke ejiri mara ha ma gwa ha ka ha bụrụ ndị ga na-arụ ọrụ n'iji fụ na ihe nke ha bụ n'obi bụ nke pụtara ihe. Onye na-anọchite apụga senatorial candidate Anambra Central Honorable Dozie Nwankwọ nke ọ bụ Maazị Edozie Mmadụagwụ nọchitere nakwa onye candidate People's Democratic Party nke Anambra State House of Assembly Anọcha Constituency 2 Chief Afamori kelere ya bụ otu maka mmemme ha mere ma kwuo na ha ga na-akwado ha. Onye bụ Anambra State Chairman nke ya bụ association Comrade Ugochukwu Okeke kpọkwuru ndị mmadụ ka ha na-akwado ya bụ otu ma gwa ndị otu ha ka ha mụọ ọrụ nke ga-enyere ndụ ha aka. Otu onye litere erere n'ime ya Ndidi Ike kelere JONAPWD Anọcha chapter maka ịgbatara ya ọsọ enyemaka. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.